amarụ na uche ga-elulie na ọtụtụ ife eji wee mara ndị Igbo na-emezi nsapụ. Anya ndị Igbo dị n'elu rinne. Anya ndị Igbo dị n'elu rinne. Kedu ife kpatara ya? N'obodo oyibo, ife niile eji mara ndị ọcha elu ha na-edozie ka ọ na-esonye na amamife nke anọ na ya. Ndị ọcha bụ eji mmalụ fa ka nyere gị aka. Ife dịka milk, mmiri ala efi, mgbe gboo ọ na-abụ ndị ọcha pịpụta ya fa aṅụwa ya ozugbo. Oge ụfọdụ fa abịa ka akwọrọ ya akwọ ọlive a na-akpọ cheese. Fa ka na-eme ya, mana fa na-emezie n'ụzọ ọgbara ọfụ kịta. Ndị Igbo anyị na-ete mmanya ọcha. Kedu onye anyị ya dị n'itinye ite mmanya ọcha n'ụzọ ọgbara ọfụ ka e nwee ike tete ya ozuru Igbo ọnụ, ozuru Igbo etete ya pakeji? Kedu onye anyị ya lụrụ ya? Mana ife anyị niile nọ na ya bụ eje weta kemikal a na-akụ kaikai, ụmụ nkwụ enwere isi, ada egbusikwa onwe anyị, mana nkwụ ọcha na-ana n'iyi. Kedu onye n'ime anyị na-agụ akwụkwọ na-eche ka ya modify ya nkwụ ọcha ka e nwee ike dozie ya ka ọ dị mma, pakeji ya ka ọkọ ya ọ bụrụkwa nkwụ ọcha ọma mbụ ife eji kemikal lụ, ọ bụrụ ife eteta na nkwụ? Nwere onye uche eluru ya, ma ndị ọgaranya anyị fancha amana ihe mmekwu. Mana ekwuba ọ dị ka a ga-asị ebupụkwa ọnụnụ batrị anyị ebupụ. Ọ bụrụ ndị ọcha nwere ụdịle ngozi anyị nwere na nkwụ na-epu na be anyị, fa ga-eme ka ụwa niile na-aṅụ nkwụ ọcha kịta. Ọ ga-eso n'ife fa ji akpata ego. Lee ka anyị si na nke anyị anya, afọ onye na-ete nkwụ a na-amụ ya amụ. Ekwesịrịzi ite nkwụ otu esi eti ya. Ekwesịrị inwe ụzọ ọgbara ọfụ a ga-eji igwe gasị ịbatafụ ebe a kụrụ nkwụ a na-etie, ọ bụrụ nnukwu ego, ọ bụrụ ife iji wee na-eme ọnụ. Anyị na-elere ya anya. Ndị ọgaranya Igbo, nsikwa unu na eziokwu, mụnwa bụ ya kwa ọgaranya. Ife na-ekwesịkwa ọ n'ime anyị karịsị unu bụ ndị na-eji obodo oyibo, ndị na-azụ mmanya elu na-eje na-azụta nke ndị ọcha. Ife na-ekwesịrị ime unu anya unu ruo ihe m na-ekwu ka anyị mee ka nkwụ ọcha anyị bụrụ ozuru Igbo ọnụ, ozugo inye Igbo ego, mee anyị ka anyị bụrụ ọkasị na ego. Unu ghọta ihe m na-ekwu, kwa ọnụ nke anyị tụwa n'alụ. Ekele m unu.